Yeah. If you look now, you will see the items needed for settling the water spirit. This one is to settle the water spirit. You can see I will explain all of them one by one what they stand for. Okay, if you look this way, you will see another one to settle the Obanje Enuana. Like I said, after settling the Obanje spirit, the water spirit, then don't forget to settle Obanje Enuana. After giving to the water, then on your way going, you draw for the water, the Obanje Enuana. This is item. Look properly. This is what we must do. Now, this is what you must do. Then, let's go back. As I put this one, when I will go for it, I might decide to add maybe any amount of money, 50 naira, 100, any amount, 20 naira, any amount of money to it. The same thing goes to the water, one of the water spirits. This one, I will add any amount to it, 20, 50, any amount. No amount is too big or too small. You can see it. I will explain what all of them stand for. Now, this is 999 incense. When I go to the water, I will light them. They normally like it. After that, you will see them. You see the candles, assorted colors. They all represent making peace, and favor for them to lighten up the person. This person that is coming to pay the price is a man. You can see this gentleman here, the toy, representing the new, I will say, that allow the spiritual wife to please allow, let's say, Mr. Ifeanyi to be free and get married the woman of his choice on earth. Meanwhile, I'm using this toy to replace Mr. Ifeanyi to the water wife. So now it's like as if I'm using this male toy to replace Mr. Ifeanyi that is going out. Now, if you look inside here, you see here like okra, rice. Then they all represent giving them how water sugar, ihe ụtọ iwe na-atọ nwoke ụtọ na-atọ nwaanyị ụtọ. Nekwazi ihe ụtọ ọzọ, Fanta. It's Fanta, so that iwe na inye ha ihe ụtọ ka nwoke na-atọ gị ụtọ, ị na-atọ nwoke ụtọ ka nwaanyị na-atọ ụtọ. Nekwa nkwụ ha for ndị ichie, ndị eze nwoke. Nekwa ụgbọelu, plane, airplane, ka ha na-ewetara gị ije na mba na mba, moving from country to country. See ụgbọala represent the car. Then see akara aka, for akara aka gị kwepụta ihe. Nekwa ihe ụtọ, sweet. Nekwa ihe ịchọ mma, the wife. You are buying so many beautiful things to make her happy so that she will allow you to go. Nekwa powder, binta powder. Nekwa ihe mgbanaka, nekwa mirror, ka ha mee gị ka ịpụta ihe. Nekwa ihe ijele, ka ịpụta ihe. Nekwa akwa ọcha, akwa mmemme na akwa yellow, ka ihe ọma na-eme, represent ihe ọma. Nekwa ọfọ, meaning that ihe niile anyị na-eme na anyị na-eti dị ọfọ. N'ọkwa etu anyị si wee kwue, na-etu a ka ọ ga-esi wee gaa n'ọ nkwekọrịta. Nke a bụ baf white a na-eji ebu ya aga. Ịbịakwa ebe a, ihe afụkwa ihe ịchọ mma, nke a na-egotara the wife wa, nke a na-achọ ime hapụ. Ihe ndị a ka ihe egota ka obi dị ya mma. Nekwa akụpe, spek,
You form a necklace bead, neck bead here. You can see the stick, the cutters, the lipstick, eye pencil. You can see the crown, buying for the wife. You can see wrapper. This is 6 years of wrapper. You can see it, all the way. You can see star. Star boka ya star ka ọ pụta ihe. Ịfụkwa nzu nwoke, fụ nzu nwaanyị, fụ edo. Nzu bụ ihe ọma, edo ka o doro gị. Ị nekwazi anya ya afụ ugbenugo ka atụbeghị ugo. This is ugbenugo. N'aka ugbenugo ka etụbeghị ugo. Nke a bụ ugbene ọgazi. Ka ọ gaziere gị. Nke a bụ ihe ndị a na-eji wee na-ekpe ekpere. Nke a bụ ugbene iche. Ugbene iche dị ha ka a na-echekwaba gị. Nke a bụ ego ayọrọ na ego coins. Ọ dị 16 pieces each. Nke a bụ nke eji akwụ ngọ. Eji akwụ ngọ. Dekwazi ihe mgbanaka ring. Ọ nke a ga-agbapụ n'aka ụbọchị ahụ wee gwuo na agbamakwụkwọ alụmdi na nwunye ya na nwunye mmiri ebego. Ihe ndị a niile bụ ihe a na-enye. They are all representing ihe ịchọ mma nwoke na-egotara nwaanyị ya n'elu ala. O nwekwaziri ihe ndị dị ebe a maka ihe ikpe ekpere dịka ugbene ugo ka e wee tụbe gị ugo. Ugbene ọgazi ka ọ gaziere gị. Ugbene iche ka a na-echekwaba gị. Weta ihe ọnụ na-eri, weta ihe ịchọ mma ndị a, wetakwazi star ka star gị wee pụta ihe. Ka akara aka gị wee pụta ihe. Ihe ndị a niile bụ ihe ndị ga-adị ya. Mmanya ndị ichie hot, ọ ga-adị ya. Mụnyere ha isent. Ndị a mụnyefọziri atụnye na mmiri. Kandụls ndị a bụ ndị eji ekpe ile ọma na ndị eji ekwu okwu, kwubi okwu ka onye a na-arụ onye bụ ihe ka o wee pụta ihe. Lụtakwa na enyecha ihe ndị a na o nwere ewu, obere ewu ga-esu ya. Obere ewu ndị a na-ele 12 to 15,000. Ndị a bụ ewu a ga-egbu idie. You must give something of blood sacrifice. Mana ọ bụrụ igi nwa ya eji aka agbu because ha nwa na-asọ ọbara. Ewu ahụ ya etinye na mmiri, gbatu ya mmiri obere, ị hapụziere ha ya. Then lụtakwa na o nwere nnukwute ewu nke ọzọzi, a goat of like 25,000. Then that one is for saraka at home. So all these things is what you must do to use it to settle your water spirit. Look at them. They are all standing, signifying things you are about to do. Believe in me. Once you follow all the procedure, make sure you are clean. Go with the white attire. Once you go there and be ready to follow all I said. Remember, this year 6 years of white clothes, abada, will be added to it. You can see it, the male toy. This one is to say, example, nwaanyị mmiri m, biko hapụ nka nnụọ dị n'elu ụwa ka mma ụwa m, mana biko kwudokwara na mụ na ha dị eso okwu. Mana na ya na fine boy ya, na nwata nwoke a, na nyazi ka nji wee na-agbara onwe m. Ikwuchazie edo a, all nwere symbolic meanings. Ịfụrụ ya na fine boy, n'ọnya ka anyị na-enyezi wee na-agbara isi ife anyị. Ihe ndị a ka ị ga-eme. Imesizie ya lụta dịka nsi wee kwu na mbụ. Ị bịa na ndị nke enu ala wee nye ha nke ha. Ndị nke enu ala onye nwa dị ha. Mesịa ya eti dị ọfọ. Ị ga-afụ na ọfọ dịkwa na obere ọfọ dị n'enu ya. Ị ga-ahịa ahụ ị ga-enye. Imesizie ihe ndị a, ị bịazie n'ụlọ bịa mee saraka. Lụtakwa na gị na ndị mmiri dị ya family. Na ọ bụrụ na ị nụsigoro nwaanyị na ngwuru ọbụla ị nụrụ nwaanyị, ị na-adị anọ ịnọkwa i were ihe wejere ndị ọgọ gị. Ya gị na nwaanyị mmiri is never can never be an enemy. Can never be enemy. So but what we are trying to do is for her to allow you and bring favor for you to you. It's like you settling with your girlfriend
amicably, and she or he decide to let each other go in peace. Unu fụkwa n'ụzọ unu ekene mana unu adịghị emezi nke ọzọ, ọzọ onye na-ewere ibe ya iwe. Ihe anyị na-eme ha peaceful settlement, so that ha ma na-ebuteziri gị otu ọbụla ka ị nwee ike mee ụwa gị, ma niile dịkwara ha ga na-akwụdoro gị ka ị wee chakee. Ya gazie na ị nwekwa ajụjụ ị ga-ajụ m ihe afọ WhatsApp nọmba, jụọ anyị, like our YouTube channel, share ya, subscribe to our YouTube channel ka ị wee nwee ike na-enweta nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị. Ya gazie na aka m bụkwa Ugochi Tubelu na Oraifite, nwafọ Adama Nri, ndị bi Oraifite. Ya gazie nụ.